I got go live. I go live. Okay, I will burn. I had Tola. Share the link. Share the link. Link. Okay. I think about the other cameraman. Okay. But was on alive. And miss you. Stanley, take a picture. Tola, share. Share, going live, share. You know, what's up again? Nani ya ben? Send the link. Come on, this Saba, sir. Stand by, us. Back up, baby. Kamera. How about you go there? What's the bottom of the car bypass? I have person at the airport. Okay, but yes, the front and down. I am on the lecture. I am on the street. Okay. Somebody like wow, okay, sorry. Okay. I think I'm not going to make WhatsApp. Yes, sir.
I will start it. Yeah, but yeah, but Come on, Kamala. Ma una gbala se kan go sigi abuna. Ani ke biare. Ama na me de telo. Ebu te sala na abda. Oso e ko na. Hello, Julius. Hello. Hello. First time, Mania, no man so like you. Ada kola. Ada kon gitu ya. Halo. Ya, man kalung ya udah. Apa pun macam apa itu bodo. Abu no na gule. Ama me ko zu ya no. Whatever na gbage. Abu no na gule. Ko. Okay, for example now, ana journey na fanwe. Awa ka dika fara bia na no aba na bele akuka. Abu no dika na ya gule ko. Ajabo kana gule ro. Not to mba. Isi aba jebe mba. Aba. Odo mo na 7 name. Ebe ke. Name eba. Solo mo ke ebe. Solo mo ke ebe. Kwale arba wanya. Ana bagina. Opo ye eba kwa tena. Eso wa. I just never had that level of the kind of thing. They might be your woman, they are the other than them. What have been a general that they have one? Understand? I had to go to I joke. No man. The one I tell him now. What are the work? Joka, I'm going to run and George and they come and post. Posta. Only camp from Yam. And then I was our man. Hello? Okay. Honorable. Aduma. I don't move this kind of Chairman. About the mother man. But I can call it about it.
Why Oko? Why Oko Aguleri? I have again. Geja. I didn't stream live. I don't stream live. What a go link? What a go link? Yeah, I need to shoot your live. Live? No problem. Your WhatsApp now. My WhatsApp. He's watching. Yes. Welcome. Ugochukwu,
Subscribe to the channel as you are watching. Subscribe as you are watching. Thank you. Thank you for watching. Thank you for watching. As you are joining us, subscribe to the channel. Thank you for watching. We'll give you the updates. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Bịakwutenụ m unu niile ndị na-adọgbu unu n'ọlụ na ndị egbokwara ibu dị alụ, mụ onwe m ga-eme ka unu zuru ike. Ekene dịrị Chineke Nna nke onye nwe anyị Jesu Kristi, Nna nke ebere niile na Chineke nke na-enye nkasi obi niile, n'ihi na ọ bụ Chineke nke na-akasi anyị obi na mkpagbu anyị, ka anyị wee nwee ike isite na nkasi obi ahụ o nyere anyị kasị ndị ọzọ obi n'ime mkpagbu ọbụla dịrị ha. Onye nwe anyị, chetakwa m n'ala eze gị ka anyị zaa ya. Onye nwe anyị, chetakwa m n'ala eze gị. Ime ụgbọ mmiri ka m si akpọ okwu gị, biko osebụ ụwa nụrụ arịrịọ m ka m kpọọ akwa m n'oge ntị azịza. Onye nwe anyị, chetakwa m n'ala eze gị. Ọ bụrụ na ị gụnyere ajọ omume niile, onye nwe anyị, onye ga-adịrị
cheta na mgbara dị gị n'aka wee wee tụọ gị egwu. Ana m eche onye nwe anyị mkpụrụ obi m na-atụ anya ya echekwubere n'okwu ya azịza. Mkpụrụ obi m na-atụ anya ose bụ ụwa karịa otu ndị nche abalị si atụ anya ụtụtụ azịza. O Israel, chere ose bụ ụwa n'ihi n'aka ya ebere dị ọkụ dị. Ọ bụ ya na-agbapụta Israel na mmehie ya niile ka anyị rịọ ya riri. Onye nwe anyị nọnyere unu. Onye nwe anyị nụrụ ekpere anyị na-egbara m ozugbo gị Ugochukwu ebere ebe Francis onye esi n'ụwa nke akpọrọ nnabata ya n'otu ndị nsọ gị alaeze gị ụsọ nke udo na onye ntasi obi niile na nnukwu ịhụnanya na-enweghị atụ ebere gị ebe anyị nọ. Ị na-eme ka ọchịchịrị nke ọnwụ ka ọ bụrụ mmalite nke ndụ ọhụrụ. Biko bịa tasie ndị nke gị nọ n'uru ma nyekwala anyị aka n'ụzọ nke ndụ ka anyị were nchekwube jezute Kristi nwa gị onye gị na-adị ndụ na-achị ebe ebe. Ka mkpụrụ Ugochukwu ka mkpụrụ ndị na-ekwe m gara aga ezute ebe ụdị iwe ego o siri ike na echizie ya ọrụ na atụchazi akwa na-abịara Just like that. Ogbomna December. Ugochukwu. Amanda Kalia. Just like that. You see Amanda Biaka again and tea. Just like that. From the phone na December. See Amanda nye phone again and tea. Just like that. Sigbande onye MC ano opo ate mara bo live video go fi nande ma ja fu ate won te pa ta ma do ojú mẹ́tò láti jẹ́ fún nwunye ha ọbụna ha pụtazịa ụmụ ya na ndị ga-abụ ndị ikpeazụ ga-eje igbu ọgọdọ. Biko achọrọ m ka anyị kwuru ewuru ofu iche na-atụgbu nnụnụ na-abụọ. Ọ bụrụ nwere ndị chọọ iji ọgọdọ bịa ha na-abịa ozugbo. Biko onye ọbụla nọdụ ana anyị chọrọ ka anyị kọwa aka ga-esi oje fie na Ogbomna family ga-eje ka ejefu nwunye ha. Na wo opina fie be. Okay. Ogbomna family banye ọbụrụ na abanye isi biko ndị achara ọbụrụ na Lagos steeti ndị grupu ọzọ ọbụrụ nwere ndị ọzọ kwesịrị ka biko ha mee ka mmarụ
ọbụna enwere another group chọrọ ike anya ekpeta maazụ ọbụna ndị na-aga ọbụna ụcha apụrụ ka ebi ekpere were ya na-aga we just have 15 minutes to do this and we gaba n'ụlọ ụka because of time. Ugbonna family na-abanye onye na-edetu anyị ekpeta maazụ apụtasị anya bụ onye ọbụla emechi akatị ya gaba n'ụlọ ụka. This year, all of another group of people would like to see her for the last time people having a malo. The Ogbomna. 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 So what wrong? Why am I okay? I'm up on it. Ugo like Ogbomna. Ugo. You're not coming up food. I'm not here to end up fine. I'm not going to see. Mama, Mama, Jen, Ugochukwu, ebe ọ bụla ọ bụ ya, onye ọbụla ọ bụ mmadụ ọ bụ mmụọ debere gị n'ọnọdụ a ọma dịrị onye ahụ ọma nwa anwa fụ ife ọma onye ọbụla nọ n'alụ wee gị n'ọnọdụ a ọma dịrị onye anwa mma ọma dịrị onye anwa mma ma ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị aka gị dị ọcha ịbatara ije di ọbụla sisi a na bebi n'ihu ịnwụrụ mmiri iko ọma dịrị ibe mere gị onye debere gị n'ọnọdụ a mma ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị ọma dịrị ya mma iwe wụsa ụmụazị gị wụsa agadi nwaanyị ụnne gị ọbụrụziba di gị ọma dịrị mere na dịrị gị n'ọnọdụ a mma ọma dịrị ya mma onye ọbụla kwụbara gị n'ọnọdụ a ọma dịrị onye a mma Ugochukwu ja nke ọma na echa pleti a were ya chụba onye anwa tụsibie ike enyekwana ya breathing space enyekwana ya breathing space ọnwele nwaanyị na-agba gị okwu a enyekwana ya breathing space enyekwana ya breathing space Ugochukwu baby enyekwana ya breathing space enyekwana ya breathing space nwanne na-abịa ije di ụlọ titi a nwanne m nwaanyị nwere eri ezumike baby ọma ndị onye mere gị ibe anụ mma ọma dịrị ya mma ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị ka ị na-egburu anyị ka onye abụ na-asị asịsị ibe o merụ ọ bụ be nna gị ma ọ bụ be di gị onye ọbụla ọ bụ ya ọma dịrị onye abụ mma ọkụ nna m nyere gị bụ ọkụ were ọkụ achụba onye abụ ebe ọ bụ na onye abụ nọ ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị One young is in one, not fancy. Princess, Amanda, Chidalo, Chukwu Emeligo, onwe ebe anyị jelu, anyị na-adị edebezigbo ife wee na-apụ Ugochukwu. Ugochukwu
mana ọ bụ ihe bụ ihe uche Chukwu. Onye ka gị bụ ikwu Chineke? Nwoke bụ bekee uche gị, ọkụ si dịghị mma, ọ bụ na ọ dịkwa anyị mma, mana ọ bụ na ọ dịrọ gị mma, ọ na-ewute anyị Chukwu. Ezi ọ bụ na ọ dị gị mma n'obi, na nwanne anyị na-amago, mara na ọ dị anyị mma n'obi. Anasa ya, dere gị mma. Mana ọ bụrụ na ọ bụrụ uche gị, arịrị mmanya o, gosighị ji bụrụ Chukwu mmụọ na-eri mmụọ. Eze gosighị ji bụrụ Chukwu mmụọ na-eri mmụọ. Bow. Thank you. When you get the battery? Battery? Battery always with me. How is Yeah. Okay. Camera na kwa nima ka. Oh well. Ini sometimes the provider and the office of the court yesterday. I see I mean Sagaram de Choco, Newton of Crystal. And I'm very careful, and Maria, Yabo. Any Catalan, Maya, some of the Choco, Yabo. They can two sisters, be careful. Now, you know, the Papa, I will see him walkable. Although I like to see for go to Omria, I am the Papa, go to Omria. I you go. When you want it, I do my rather again. The road you want to go to the game, you go to Communal Francis. Paya ekele, ọbụrụ na gọọmenti na-adị ike anụ arụ iko ọghara ya, ọbụ ya adị n'ime ọrụ, ọ gafee na ndụ ebighị anyị na-ayọ nke a si na Kristi onye nwe anyị. Ka mkpụrụ Ugochukwu Mary Francis, ka mkpụrụ onye ekwe ndara abụọ. Yes, we got the board doing Amen.
Will
iwere ime uche kama ọ bụ ime uche onye zitere. Nke a bụ uche onye zitere, ka m ghara ịtụfu ihe ọbụla n'ime ihe niile o nyere, kama ka m mee ka ha si n'ọnwụ bilie n'ụbọchị ikpeazụ. Nke a bụ uche nke nna m, ka onye ọbụla hụrụ nwa ahụ ma kwerekwa na ya nwee ndụ ebighị ebi. Aga m akpọlitekwa ya n'ọnwụ n'ụbọchị ikpeazụ. Oziọma ozi n'ụwa. Maka nwanne anyị nwanyị bụ Ugochukwu Ogbomna, onye nke natara grasa nke mmiri Chukwu n'ụwa, o soro kwanata ụgwọ na-eme ya n'uju aṅụrị nke ndụ n'iru Chineke. Anyị arịọ biko gị nwere na-akasi onwe ha obi site na nchekwube n'otu ụbọchị na ha ga-ezute nwanne ha. Anyị arịọ biko gị nwere maka ngozi nke ọnwa ezigbo mkpụrụ nke okwukwe nwanne anyị nwanyị bụ Ugochukwu Ogbomna nọnyere anyị mgbe niile, ka anyị kwudosie ike n'okwukwe nke ọ hapụrụ anyị. Anyị arịọ biko gị nwere maka ndị nọ na mkpa dị
In a similar way, when supper was ended, he took the chalice, and once more little things, gave it to the disciples, saying, "Take this, all of you, and drink from it, for this is the chalice of my blood, the blood of the new and eternal covenant, which will be poured out for you, and for many, for the forgiveness of sins. Do this in memory of me."
charity, together with our Bishop Ordinance and all the clergy, Member Senate, Ugochukwu, Mary, Francis, Ogbomna, whom you have called. On these words we have said, grant that she who was united with your son in a death like this may also be one with him in his resurrection. Remember also our brothers and sisters who have fallen asleep in the hope of resurrection. All who have died in your mercy, welcome them into the life of their best. And bless us all, we pray, now with the blessed Lady Mary, Mother of God, with the blessed Apostle, all the saints who have pleased you throughout the ages. We may merit the little hands to eternal life, and we praise and glorify you through your Son, Jesus Christ. Through him, with him, and in him. O God, Almighty Father, in the unity of the Holy Spirit, all glory and honor is yours forever and ever. Live anywhere. So kind of so much you need them. But let you go with my junior and again. As a kind of go with them. And you want us to do it. It's a good surround. So I'm getting this of my this sister. Oh, you mind this of this one we have also again. Look at them now. Look at them. Hey, what I am trying to come when there's a fucking this is all you need.
George, Anambra State. The man on Sky Blue is the Chief Judge, Anambra State. Here is the Chief Judge, Anambra State.
Stanley Bia. Good afternoon, sir. Good afternoon. Oh, Mana the councillor. The rest, I know you will with the one assistant. I know you're going to have Yeah. Anasa Chava. CJ still has spoken to you now. You've interviewed CJ in the church, isn't it? Don't you? Huh? The magistrate. Not the magistrate. The teacher, sorry. Okay. Egypt and our gracious and Lord leading God's nativity Boronile, audience of our Jews, Maria, just son, make it true. Ochi children and I want a mercy. Ochi children and I want a mercy. Ochi children and I want a mercy. You know why you know why. Watch a back again. It's okay. It's okay. Not even anywhere. That's what we're talking about. Ekeleo Maria.
Cambodia, Mary Francis, Mary Frances, Cambodia, Wengaraga. Jesus, we can be body when those we can go far. But you told them that I want to know so. The choir knows so. Kind of Commander Diego Mary Frances Ogbomna. You want to give and Jesus Christ. We will say more when we meet a long and you are lovely, Mamma, but I don't know Mulambo. Oh, God, in your soul. You are like an island, the pepper and Amo, Agagi, Amori, who may be a day. You went on the Banyan Belly, Homo, Benigay, Lazlos, Katra, Cassayo, Mahitana, and Granario, Christian. Nicolatile, the Mulamo, Nando, Manna, Ugochukwu, Mary Frank, Oyurike, Charinonka, Luna Paradise, Mary Frances, Namori, Anario, Christian. Ugochukwu, a Christian in practice. Sleeping Jesus, blessed from which of days away to win, and on this of repose, on heaven's light. Our paths. Lose us. Good night.
Alpha. A week. Okay. I'm an Indian. Because assault on assault. Then we take because. And when they were 1, 2, 3. Okay. I think get bomb line I on and the other one like shoe. Okay, it's in my own on fight mode. Not at all. I'm a mobile. What do you see? Baba side. Kita akan Ugochukwu Mary Francis Ogbomna kwengara yes ike na-efe ụdị nwere ka o zuru ike na ndụkwa nna anyị bi n'eluigwe ọchịchị ya ebe otu onye bụ esiri ya n'eluigwe na-adịka
Jesus. Before I see the conde kwaku proceedings. I'm going to be able to see over 2 hours. No separation. I make it up to 1 night. Stand. Good afternoon. I can help you. Biko aina yonyo bona mutura na branditi mutura na branditi umuru nwoke kwuru okwu sị na ọganyara n'ihe so ịmalụ mmadụ ya na ihe so biko mutura na branditi anyị akpọna ka ebutara anyị on that day the monk anyị kere gị n'ụsọ pụrụ iche anyị mere kọlụ ka ebutara anyị oche si over 2 hours mana amara m what is holding them amasị m ihe ji ha biko ana m ayọ ebe ọbụla ịfụrụ nọ if you can attach yourself just and I want to assure you before 15-20 minutes I can wear enough share ourselves in the Berera. Not if you because of times I want to hand over the microphone to Ndoka. Coming to poor men and a hack as you Ukurora, because everybody in our for just briefly. Ukurora, my chairman. Everybody in our for very, very important. I don't get back. Get man. As an any Ozonian onoma. You are can away. Biko ana ma yo ono for no one day ka na kwa ana me ma kwa musu and then ani bere ba bulipu ana me ndo ka ibu eche kwoku wana you biko ono mari ho bu na nwere ki make enwe ke ran danya up in kere ki esi describe am bono kana patande mmadu onwo ndi saboja we bia onwo ndi esi describe am bono and the hunter na che back this evening o biko ka anya no ha aka so ana me woli ibu eche kwoku na ye Fernando ka when are you people? I have 50. In fact, let's make it 20 minutes. I have 20 minutes. Can we get it? Can I have it? I want to have it. Ewo wane fere kipasu konaba Ogaya na chiwoso. Let me get your interview. Let me get your interview.
I can again. Excuse me. Don't worry. I'm next to you live. Look at me. Hello. Senior brother. I can agree, senior brother. Where we agree, I can agree. Now, even I agree. You're going to have fight. Can you go to Ugochukwu? Ogbomna, your cousin's sister. I'm sorry for the loss. How can I describe her? Born on the career, the mother. That I can agree. I can agree. Can you message in about the no man? The one they are no. I can agree. That in there. Bala if any you Bala if any Tell him Canada. I watch your life now. I watch it. I watch it with the phone again. With the phone, you're gonna have here. Ready? I can again. Just permit me to welcome them and let them do their needful. na Nigeria ni mana branch ni Oja ebe nwanne anyị so anyị dị na wee nwanne anyị ga-eme anyị ji ego 100,000 then we will find whether Amande I can go. I did. I didn't touch. What was it? Any Arab I ain't you could do it because I ain't chat. That's what I ain't trying to do. If any since in ya, if you guys were
Kuloto, I can only Yeah. Yeah, I'm ready. Will you be? Good afternoon. Nollywood Law. I can again. Good afternoon. We all know you. We all know you. Your face show. Your shoe shine. So your teeth white. What is your relationship with the disease? People when you like a microphone. I don't stop preaching. I don't have a stop preaching. Olowu the High Chief, Barrister Ifani Ejiofo, Olowu Nwenye, Ugochukwu, Ugochukwu, I cannot go in there. Oh, yeah, I don't know. Can you go to Lafia na TV, Lafia na WhatsApp? Over the house, I'm looking at my home and I'm going to forget that. People look, you won't have a Communal, Barrister Ifani Ejiofo. Upon about the one who can go back and unlock the case. So, yes. I'm if I am on one side, man on the one side. So what is your condolence message to the family? I was surprised with him today. I'm on my card with each other. But I'm not the case. Oh no, not the truth. Oh, Ugochukwu. I don't want to get back on Jesus Christ. I'm on to be back on there. I don't want to talk about money. Do you see me there? Thank you. Nollywood Law. Good afternoon, sir. Praise the Lord. Let me see my Lord and come Okay. The Good Hotel. The Good Hotel. The Good Hotel. You're welcome, sir. Darren. Come on, Council. Your name and your titles once again. Okay. Can you not talking about the disease? Can you your relationship with the disease? I can again. The senior, my learned
Good afternoon. Your name and your title, sir. Can you get a disease? Okay. Can you a message to the family? One night, chairman. Yeah. Good afternoon, sir. Good afternoon, sir. Barrister Ejiofor. I can again. I have one of your colleagues. Go his how worship. None more no singa tata. Can you message in a years in Onia? That's my prayers for them. We never been on work on the compound. When the man can on together and also probably the end of the day when you are one week. But also man I make my wife and then my brother give God thank you so much. And I also believe you know her too well. How can you describe her legacy when she was alive? She's a wonderful person. Even in the bench, during practice, she's a wonderful person. And she's herself in the practice of God. During her practice as a lawyer, before she was elevated as a bishop. So extraordinary in the profession. Thank you. You're most welcome, sir. Bana Eastern. My barrister. Yeah. I'm not going to name this guy. I'm not I can again. 4,000. Other people. 1, 2, 3. Yeah. I call it the soldiers of
Anambra State. Your Lordship, I can again. Stanley, follow me, come on. I'm going to see that. Oh my God. Oh my God. Amaluwaze. Jesus Christ, I talk about living city. I'm not going to get an abolition. Good afternoon, sir. Good afternoon. I am for Nagina the family, the number, but I have been on the Jikogan the disease. For our Lordship. Okay, when you're brother. Okay. Other upon is the mother he lose one of his partner. Can you message in here? I can again. But now I find and get to us again. Okay, I can again. I can again. You met today, I can. Am I not alive? Nigga, I can not alive. You met me, Madonna. There you have been. Magistrate, let's go. You may know Menana, all the Sakibian already, and a couple of you, I know country. I now control, see, Open Ansisi Patu, Apatu, Ansisi Patu, Apatu, Magistrates Association of Nigeria, Anambra State. We are very grateful for paying the condolence to our beloved wife, who is a punctual member. I'm sorry we lost her.
and we are very grateful for paying us that condolence. May God bless all of you one by one in Jesus' name. Amen. Amen. Because each other go to each other the magistrates oche about us okay. Let's Good afternoon. Good afternoon. Let's know your name. How can you describe the legacy of the deceased, your colleague? I can so no. Thank you. I was calling last night to excuse myself, but he couldn't pick up my phone on the way. Can't close the Zurich and talk. Let's go. Over. Kind of result, don't it? Oh, Father, you are welcome in our Ogbomna family. Thank you very much for visiting us. Father Pico, Ugochukwu
Mary Francis Anavago. Mary Francis Anavago. Remember when Navagi Noduma. Inavagi Noduma Nova. Loma Loma. Nada Wipuna Walema. Ugochukwu nyalanye adaeze n'abaro. Ogboloma. Yesi na mmadụ na-akpọ Chukwu. Good afternoon. When I have again your names and your titles. Can you relationship with the disease? Can you relationship with I can do. Did I want it to do? Then I want. I can do. Maybe it's really good. Maybe it's really good. Maybe it's really good. Then I want. Then I want. They follow come live. They follow come live. All live stream. Jana why? Ada na nsugbe anyị kenegwa ndị bịara na-ebu ndị ọbịa na-ebu ozugbo abụlewu ndị bụ nwa ihe anyị ji bịa bụ na ada anyị na-abụ ọkapere onwe ike anyị mụtara Ndị agụlelu abịago.
Ayaka Suko. Ndị agụlere na-agba izu. Ọ na-agba izu. Ọgwụ na-agba izu. Kedu aba gị? Kedu ike ihe siri skrap adụ ụnụ nwaanyị? Kedu ịdị ndụ obi? bụ ada agụleri maọbụ ada igbe ezu n'uwe ụka ka esi eme ọ nwaanyị ga-agba witines na ebe awụkwụ bụ eziokwu ebe ọ ka anyị si eme n'obodo niile ugbo bụ ọka ekele emu Ebechukwu ụzọ ekene gị. Anyị mebudu anyị na anyị nụchazi Agulere ekene munu, mugo ekene munu. Alon, ayo keto na mwana abola witire. Africa niile ọnwa onye nwe ego anya ka anyị na
asa eletu. Amen.